nwoke mụ na ya bi si na m ga-aṅụli ya alụsị ndị ofe mmanụ ka a wee kwelụ na m ada akwụyalị. Ofu nwa agbọghọbịa sị m na ya nụrụ di o, ya na di ebili ịghọtago na fọdụ Lagos na-eme ọfụma nnọọ na ya mụọlịa ụmụ na-abụ. So ife niile na-aga ịghọtagonu, ọ na-enye ego na di na-eme ọfụma, ya na-azụkwala onwe ya ụmụaka, ya nọgide notisie na di ga-abụ pụọ ma ya bata na ịghọtago. So ịmakolu dịtị mbido na-enye ya nsogbu, o jesikwa bata onyela excuse si ụzọ, onyela excuse si ụzọ, ya gba nkịtị ka ife a ga-emekwanụ. Until one time o wee sị na ya ga na village, ya si oke, o wee naba village, wee nasịa village wee bata wee sị ya na o nwere ebe ya na mami ya jere, wee sị na ya bụ nwunye na-akwụghalị nkwụghalị. Ọkwa ịghọtago, ya wee sị ya ka ekwe ebe akụkọ nke esi, ọ sị ya na ya agwa gị ihe agwala ya, na agwala ya na ya gị nwa bụ nwunye na-akwụghalị nkwụghalị, and for that na ọ ga-aṅụli ya alụ nsị. Ya sị ya na ya ma ṅụọ o. So fa kwụsie nye bọsị afọ ga, after 1 week nwoke ebula alụ ihe nwa na calabash bịa dọbasị ya na ọ ga-awụfe the thing. Ya wee sị ya na ya ma nwụfe, na ọ bụgodo dị ya ga-awụfe na ya ga-agwa ndị be ha. Ọ jụnya wee kpọọ ndị be ha wee gwaba ha, ndị be ha wee sị ya nya nwakwana ya nwa o, nya nwa na agwa na ọ bụrụ na ịṅụọ ihe gbasara na ịda akwụghalị na ụfọdụ alụsị ga-eje patakwa nkwụghalị ịkwụghalị ebife wee nụba dị tinye na ya. Afọ ịghọtago, fanyochere ka fa si enyocha, which I don't know. O wee bụrụ na ọ bụrụ sọsọ nwoke ka gị na ya na-abụ nọgo forever, na o nwere ike ime something. Ya wee jụọ, this man wee bukozelu ngwongwo ya pụọ dabatazi n'ụlọ, de wetezi ego nothing. Ọ sị m nne ikekwula ọtọ gwu ya. Ya yọkatị ya si ọbụgodu na ọ chọrọzi na ọ chọ ịnụ nwaanyị ọzọ, ya na nwaanyị ọzọ kama na ọ ga na-enye ya na ụmụaka ego nri ọjụ. Ọ sị ya ebuo ife a na ife ekwere. Ya wee jekwa ndị be nna ya gwasị afa, ndị be nna ya wee sị ya na o nwere ife ọzọ ha nwere ike ime na-abụghị ịpụ kọt. Ya wee je wee gbaa akwụkwọ na kọt o. Ewee lụọ wee kpebe kpegide kpesie, ewesị nwoke na ọ bụrụ na ị na-elo na ụmụaka na-aba abụrụ nke gị ka ebe DNA ọ si oke, ewee mee DNA mesie DNA, ọ bụrụ na ụmụaka na-aba ọ bụ nke ọma na-eme nsisi si na ya ga-aṅụrịrị alụnsị afọ, na ọ bụrụ na ya ṅụrị alụnsị afọ na o nwere ife ekwutelie. Ịghọtago na ebe niile ya jee na asị na ya na-akwụgharị. So ndị kot wee sị ya na nwaanyị sị na ọ ma ṅụọ alụnsị na ịma fọs ya maka gịnị na ọ bụgola adult, na ị na-anụ ya enyere gị right isi ya ọfọs ọnya ga-alụ nso leseme ma nwaanyị ọ chọrọ. Ịghọtago. So wee sị na ọ bụrụ na nwaanyị achọrọ na ọ ga-akpọnye ụmụaka na abụọ jebele onwe ya na ya chọsị nọ. Ọfifugo. Ndị kot wee sị ya na nke a ma mme. Yes, maka na gị nwasị na ị chọrọzi the marriage, for that na ọ bụrụ gị nwa ga-akpọ nwa, na nwaanyị a ga-akpọlụ nwa, then gị nwa na-akwụsị a child support. Ewee gbakọsịa wee sị na ihe ọ ga na-akwụ nwaanyị bụ 50k n'isi per child. Ọ bụ ịghọtago, every month. Ọjụjụ katakwala sị na nsogbu adịrọ. Ọkwana ya kot wee sị oke na fanaba fachesie nye fachigheta azụ ka agbasa afa. Ya wee naba o, die nabakwuo nke. So emesịa edelufe akwụkwọ sị ha na a ga-extend time enye ha iji wee chigheta azụ. Ya gbakwa nkịtị, ya mara ma di ejelu ma ọ bụrụ di ejelu. Ịghọtago, mana agwa gị ihe ọ ga na-enye, ọ na-enye the money. O si bụ na ihe ya ji wee kọbalụ m akụkọ ọbụla ọkwa ịfụlụ ụfọdụ nne na nna na fa bụ nsogbu n'isi ụmụ fa. N'ife ji wee kọba m akụkọ ọbụla na parents achọrọ ka asị na ya si na di wee pụta, na parents achọrọ ka asị na ya si na di wee pụta, wee na-agwa anya jee ma ọ dị alụnsị ọ bụ na akị adọcha nke nwa nke nwa. Ọ sị m nne n'ụfọdụ ndị parents na nsogbu dị, na nsogbu dị. So ife fa na-ene anya bụ ife ọgọfa nwoke na-enyefa. N'ọnwa ndị nwoke n'obodo Igbo si don't try it. Na ọ bụ na fa gbasasị anya gwanya nwa ka abidoli ya afịa ka ọ zụba. Ọkwa ịghọtago, n'ebe afọ ka uche dị. Mana ihe na-ewutezi why parents a ga-eji si ya mee ụdị ihe anụnwa just ka ndị mmadụ ghara ịgba asịrị. Ọ sị na line ejefa na nwaanyị ada anụsị adịghị nata, na ọ bụ na ọnụsị adịghị nata kịta na omebigo ọsị na ọ dị rule. Ịghọtago, na fa na-anọ na di, na ndị mmadụ ga-amụkwa fa amụ, na ndị mmadụ ga-emekwa nke a.
na ya mụrụ ma parents a ji eyo di wee sị anya bịa yọbịa ka a chigheta azụ na ya mụrụ naanị ya nọgidesikwa one day di bata si oke na nsogbu adọrọ ya ngọzi na-alụ nsị ya dulu ụmụaka na tawa ka fabikwelu na nsogbu adọrọ ya agbaghalụ gị ọgwa nwoke hapụ ha n'ụlọ wee pụọ for more than 6 months before ya wee jebe court. Asị m nne na ebuga n'enu bụ onye n'ala ya kọrọ nwanne nwoke n'obodo oyibo sị don't try it. Tibuka agwa parents aṅụlịba o si arụ Izechukwu na ife na-achọ na Ukenu na ọbịago n'ụka na ya na bazia na nsogbu adọrọ ya jee ka ya na di ebili. Asị m nne n'ụjọ na-atụ ya na ya mara ma this man ọ na-achọ ọla na tia na ọsụzi anya alụ nsị ọtụtụ ọtụzịa ịghọtago ma ọ wụ ofu mbọsị ọ pigbuo onye maka na sinsi a na-alị ụmụaka na ọdụrọ hapi na dịtịna gbalịala ọ mara na o nwere ihe ga-ebegide asị na ọnya nwaanyị ka ya na ụmụaka ga-anọ afta ka emesi DNA ọfụzi ụmụaka n'anya rinde dushọ na ụmụ ya ịghọtago so ka a na-alị ụmụaka asị na ọnya nwa ga-edute ụmụaka na di ebele akwa so na ya mara ma ọ na-alịta ka this man na-achọ ịralịta ya na ya chọrọ ije na ya chọgodo ije na nwanne nwoke n'obodo Igbo si anya traikwana ya na ọ bụrụ na o jebe na-ese aka n'isi maka na ya trọsụrụ onye ọbụla ga-agwọgide ọgwụ jee n'ala ndị ofe mana wee jee bute ọgwụ na-asị gị wufee ya wesị ka ya gbala ife ndị mmadụ lụ so nwanne m kedu filo kedu ihe ọ dogo ka ọ dị suman mena onye kwelu na biko die na ya chi ekwebe dị ka a na dị ebili bifo deti enyela fa ịbịa gbasa eluo ka onye kwechili n'ife efe na ndị kọtụ kwu n'ife nwanne nwoke gwara ya ọsị afụlụ olu na kọtụ ọsịfa na ya chọzi ka agbasaa ọsọgodi ya bụrụ na DS na ya kachọ ya si na ya chọzi ka agbasaa kpọrọ ụmụaka na-abọzụ bụ ebe a na-akwụ ya 100k mont o wee na-eneta ụmụ ya anya ejiri ife a na-agba na ntị agba n'anya yes atụọla ọmalụ atụkwalụ ndị ofeke ofenye isi n'ọfịa bọọlụ dị na ngadagị las yes ụmụ nwaanyị na-afụ ihe o ịnụrụ adị niile ugo akwagbu igodo n'ọkụ nọrọ ebe afọ maka ihe ndị mmadụ ga-asị maka ha emesi gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ those girl aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ bụ aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.